Chukwu na ya. Bedani ọjà ela Chukwu. Ana m na-agba ya agwa ọ bụ ọ bụ ya aga ka anyị nọ n'oge. Onye oji asịrị ya ga-apụ. Onye oji asịrị ya ga-apụ. Ka ọ ga-agosi ya final. Ama ama ahụ ka ọ hapụsịrị ya gosi ya. Otu dịrị Jesu. Anyị ekele mmadụ niile na ndị kwaya na ndị buru ibu na na-egosi ya, ndị